taa anyị ga-amụ akụkọ ndị Igbo. Onye maara ebe ndị Igbo si? Ha si n'ala Igbo. Ije, ọ eziokwu, maka ala Igbo dị na Naịjirịa. Ọtụtụ ndị Igbo si n'Abịa, Anambra, Ebonyi, Enugu, Imo, Delta na Rivers steeti. Mana gịnị ka ị ma maka akụkọ ihe mere eme? Aga m ajụ Mama Nnukwu m taa. Mama Nnukwu, ehihie ọma. Nnọọ nwa m, kedu? Adị m mma, daalụ. Mama Nnukwu, biko kụziere m ihe mere eme n'ala Igbo. Nọdụ ala ka m kọọrọ gị akụkọ. Ndị Igbo si n'ala Igbo. Anyị nwere asụsụ na omenala pụrụ iche. Gịnị bụ omenala? Omenala bụ ụzọ anyị si ebi ndụ. Anyị na-asọpụrụ ndị okenye. Anyị na-erube isi. Ndị Igbo ma akwụkwọ. Anyị bụ ndị ọchụta ego. Ndị dọkịta. Ndị na-eme ihe nkiri. Ndị na-arụ ọrụ teknụzụ. Ndị injinia. Na ihe dị iche iche. Mama Nnukwu, o nwere ihe ụmụ nwaanyị mere n'akụkọ ihe mere eme anyị? Ee, ka m kọọrọ gị maka ụmụ nwaanyị Aba. N'afọ 1929, ụmụ nwaanyị ndị Aba jụrụ ka emee ha ihe na-ezighị ezi gbasara ụtụ. Ha jikọtara aka kwuo okwu ma chebe obodo ha. Ụmụ nwaanyị karịrị 25,000 ma ndị Owerri, Calabar na ndị agbata obi. Ụmụ nwaanyị anyị siri ike. Ee, a na-akpọ ihe a mere Riot ụmụ nwaanyị ndị Aba. Ọ na-egosi na ndị Igbo na-alụ ọgụ maka eziokwu. Cheta nwa m, ị ga-ama ebe isi. Onye na-amaghị ebe o si agaghị ama ebe ọ na-aga. Aga m amụtakwu akụkọ ihe mere eme anyị. Nke ahụ bụ ezigbo ihe. Enwere m aṅụrị nke ukwuu na abụ m onye Igbo. Some keywords and phrases from today's episode are Ala Igbo, Igbo land. Akụkọ, story. Akụkọ ihe mere eme, history. Omenala, traditions or culture. Onye Igbo, an Igbo person. Mama Nnukwu, grandmother. Ụmụ nwanyị, women. Eziokwu, truth. Ndị okenye, elders. Ndị agbata obi, neighbors. Asụsụ, language. Practice these keywords as you continue to learn Igbo with EJ the World Traveler. See you next time. Orugo no mume. Guess what time it is? Quiz time. Ajụjụ nke mbụ. Ebee ka ndị Igbo si? Question 1. Where do Igbo people come from? Ala Igbo. Ndị Igbo si na Abia, Anambra, Ebonyi, Enugu, Imo, Delta na Rivers steeti. Igbo land. Igbo people are from Abia, Anambra, Ebonyi, Enugu, Imo, Delta and Rivers state. Ajụjụ nke abụọ. Kedu ihe a na-akpọ akụkọ ihe ụmụ nwaanyị Aba mere? What is the story about what the women of Aba did called? Riot ụmụ nwaanyị ndị Aba. Aba Women's Riot. Ajụjụ nke atọ. Gịnị ka Ije mụtara taa? What did EJ learn today?
Ọ mụtara ihe mere eme n'ala Igbo. She learned Igbo history. Did you get all the questions right? Yes? No? Watch the episode again to see what you may have missed. All in Igbo. Subscribe to the EJ the World Traveler YouTube channel today.